nụrụ bụ nwanne ha ekwe na-akụrụ. Igbo mma mmanụ, mma mmanụ, Igbo, Igbo kwezuonu. Ndị be anyị, ọmụ ofefe perikoma nwata na ngada nna ya gedo m ntị na ọ na-eme oke ekwekọ obodo aṅaba ntị. Ndị mmadụ ajụ ya na-akụ ma gịnị ka ekwekwa akụrụ, maka na ọ na-eme ekwekọcha ma agba wochanụ ntị unu. Ndị be anyị, na anọ m n'obi n'ụrachi owuwu a wee na-anụ ka mkpọtụ na-eme n'obodo Anambra, na ya ka nna wee tụọ ntị na ka m mara ihe na-eme n'obodo n'ọnọdụ akọrọ egeruo. Igbo ndị be anyị, aka nna wee chọpụta na ọkwa ndị dibịa nọ n'obodo Anambra na ndị eze nwaanyị na-aba mba n'oke ọnụ wee na-abara Gọvanọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State, ya na ndị omeiwu nke obodo Anambra. Igbo ndị be anyị, aka m nọ wee jụwa ajụjụ, maka na nna m gwara m na onye ajụ anaghị ehu ụzọ na iji ụwa akọrọ egeruo. Ha wee kọrọ m akụkọ. Ha sị m na Gọvanọ Charles Chukwuma Soludo na ndị omeiwu nke obodo Anambra mere iwu wee megide ọdịnala obodo. N'eziokwu eziokwu, na ya ka ha nọ na-akọrọ m akụkọ. Asị m na nna enu ka Gọvanọ Chukwuma Charles Soludo si wee mee iwu n'obodo Anambra, na-ekwu n'eziokwu eziokwu na onye dibịa ọwụna ma ọ bụ eze nwaanyị ọwụna a hụrụ oke ite n'aka, oke ibubo ya na oke ọgwụ a na-akpọ udu akọ mmiri, na eziokwu eziokwu na ya dibịa ya eje nga ma ọ wụ kwụọ ndị Anambra iwu ego 20 million naira. Ndị be anyị, aka ha nọ na-agwa m okwu, sị m na iwu akwụsịghị ebe ahụ, na Gọvanọ Chukwuma Charles Soludo na ndị omeiwu nke obodo Anambra tiri iwu wee dị aga n'ihu na-ekwu n'eziokwu eziokwu na onye dibịa ọwụna ma ọ bụ onye omenala ọwụna a hụrụ ka ọ na-achụ àjà na mmiri ọwụna dị n'obodo Anambra, ma ọkwara ebe ọ na-ebuso àjà n'okporo ụzọ nke obodo Anambra niile, na onye ahụ ga-akwụ iwu ego nke 20 million naira ma ọ bụ ọkpụwa isi o ji eje nga. Arọ na eziokwu eziokwu, ndị be anyị, wụcha nnu ntị unu. Nna m gwara m na eze ebi n'ikpere otu ọnụ na ịnụ n'otu ọnụ ịgba n'otu aka, ịnụ n'ọnụ na-abụ ịgba n'aka na-abụ wee mara ihe iyi ekwu na nna. Igbo ndị be anyị, kwa agwa otu onye hụrụ na aghọ eke na ya ka nna wee riwe ọrịrị, maka na ama m na ihe anaghị eme na nkịtị, na enwere ihe mere ebe ji bee nwee. M wee jụọ ajụ na government house nke obodo Anambra, na ya ka nnụnụ mgba amara na ya nwoke obi nọ wee kọwara m akụkọ ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ mgbe o ji kọchara m mgba n'aka na-abụ kwee n'isi. Igbo ndị be anyị, aka nna na unu wee bụrụ oke ekwe mpụta nsị ka m bịakwa ndị dibịa niile nọ n'obodo Anambra, ha na ndị eze nwaanyị, na eziokwu eziokwu na ọkwa na kpara nkụ ahụ si ngwere ya bịarịa ọrụ. Igbo ndị be anyị, ghọchanụ ntị unu ka m gwa unu okwu. Nna m gwara m n'eziokwu eziokwu na ọ na-eme ọrụ dibịa kwụtawa ụgwọ n'obodo, ofe ka akpa nzu n'anya si na ya na-eme dibịa, mana ndị mbụ na ndị egede si n'eziokwu eziokwu na ihe o ji adị mma izonahụrụ ofeke ọgwụ wụ na ọ na-eme ofeke mara ọgwụ, mmadụ agwụ n'obodo. N'otu aka ahụ na ọ na-eme ofeke mụta ịta atụ, osi agwụ n'ọhịa. Na ndị Igbo ndị be anyị, ọkwa ya ka ọrụ dibịa bido kwụtawa ụgwọ na ala Igbo be anyị. Na eziokwu eziokwu, ụmụ ofeke kpaa nzu n'anya nyara akpa dibịa sisi kpọwa ha ọbara tule osisi ọ na ha hụrụ n'obodo, ha amụghị ya akwa si n'ọwa arụsị. Na nna, Igbo mụrụ nze mụọ, na ya ka ha wụ ndị ofeke dibịa na wee hapụzi omenala wee mewe omenelu n'obodo, na-agwa ụmụazị na ha bịa buruwe oke ite, buru oke ibubo, buru udu akọ mmiri, na ọya bụ oke ọgwụ ego na-eme nwa ogbenye ọwụrụ ọgaranya n'obodo, na ọwụzi ha aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ n'obodo. Na ya ka ụmụ okorobịa obodo anyị nọ wee chịrị aka na-abụ na ụkwụ na-abụ wee n'ọgwụ chehụzie na ọkụkọ agwọtara n'ọgwụ na-eso ọgwụ ana. N'eziokwu eziokwu, ndị be anyị, na ya ka ha bụ ndị ajọ dibịa na wee tinye ụmụ okorobịa obodo anyị ajọ ije n'ụkwụ. O nwezighị onye chọrọ ịgba bọyị n'obodo, enweghị nwata chọrọ ịmụ ọrụ, enwekwaghị nwata chọziri ịmụ ka esi azụ ahịa. Onye ọbụla na-achọzi ego mbute esi be dibịa ukwu efe nna be dibịa nta. N'otu aka ahụ ka ntọrọ mmadụ si wee bido n'obodo. A na-atọrọ ụmụ mmadụ, a na-egbu n'ike, ndị ebeji isi ha, ndị ebeji ara ha, ndị ebeji akpa amụ ha, o wee wụrụcha ihe ọgwụ na-eri ụmụazị ji achọ ibute ike. Na nna, Igbo mụrụ nze mụọ ọzọ, kwana ihe a ka gọọmenti Anambra hụrụ wee gbaa n'aka na abụ. Na ya ka ha nọ wee si n'eziokwu eziokwu na agbaghị ụzọ owere mgba na ọ naghị echi na ọ na-emekwa ihe ọjọọ gbaa ahụ ọ wụrụ omenala, e wee kwadobe ime iwu. Igbo mụrụ nze mụọ ọzọ, na nna anya nna m gwara m n'eziokwu eziokwu na agbara agbara fere oke ọ wụrụ ara. Ọkwa ya ka nji na-agwa ndị dibịa na ndị eze nwaanyị nọ n'obodo Anambra na eziokwu eziokwu na ọkwa na onye kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. Nọọ mgbe ọtụtụ n'ime ha pụtara n'ihu efere mba ụwa na-agwa ụmụazị yahoo ha na-agwọrọ ọgwụ na mgbarakwa ụgwọ na ha wetara ha 10%, ka gọọmenti maara n'eziokwu eziokwu na ihe ha jizi ike dị n'ọdịnala were eme wụ 419 oyibo kpọrọ fraud, ma ha makwa ama na ya bụ ihe megidere iwu obodo n'ezie. Ndị be anyị, ma agụkwa na one ghara one. Ọkwa n'obodo Anambra ka otu dibịa gburu akpakara, kee ya akwa red, bie ụmụ mmadụ, sị ha na ịchaka mmụọ na mmadụ na eburu ya naruo obie na ọ ya enwe ego. Ụmụazị wee buru naruo obe ha ego ha ahụhụ, o wee wuru ka esi gwuo ha wayo, azụ okwe eri okwe. Igbo mụrụ nze mụọ ọzọ, n'otu Anambra ahụ ka okorobịa dibịa pụtakwara n'ihu akwụkwọ na-agwa ụmụ agbọghọ ndị be anyị na-agba ashawo na eziokwu eziokwu na onye ọnana anaghị enweta customer, na ha bịa na ya agwọrọ ha ọgwụ ka ike kporo ha ọkụ. O wee wụrụ ka ha wụ ndị ọdịnala si akwado ajọ ndụ n'obodo, o wee wụrụ ka ana si wee rụọ. ghụchanụ ntị unu. Nna m gwara m na okenye ọbụla sị na ọ ma ihe bụ eziokwu n'obodo, ịma na o so na ana adịghị mma. M wee na-agwa unu ndị dibịa Anambra, ndị ọdịnala nọ n'obodo Anambra, na eziokwu eziokwu na unu ghụchanụ ntị unu, ghụchanụ ntị unu ka m gwa unu eziokwu. Na eziokwu eziokwu, o doro unu anya na ọtụtụ n'ime unu na-agwọrọ ndị omekome ọgwụ n'obodo, na-enye ndị a na-adịghị mma nkwado, na ya ka ọtụtụ n'ime unu nọ na-agwọrọ ndị ohi ọgwụ egbe n'ezie ha ji eje wee na-ana na-agwọrọ agahụ ọnụ ọna nke wụ na onye omekome ọbụla ejideziri n'obodo ya kpọrịrị otu aha dibịa ma ọ bụ abụọ na-enye ya ọgwụ o ji eje were ana. Ọkwa nke a ka gọọmenti hụrụ n'anya wee kwere n'eziokwu eziokwu na ana adịghị mma n'ọkwa n'uru unu n'obodo na-agba aghara na aka unu ndị ajọ dibịa dị ya. Ghụchanụ ntị unu, Igbo mụrụ nze mụọ ọzọ na nna anya ndị be anyị. Ọkwanụ mmadụ nwe ọgọdọ ewu na-ata n'obodo, ọkwa na arụ ndị a na-eme n'okpuru ọdịnala n'obodo Anambra ka Executive Governor of Anambra State, Gọvanọ Charles Chukwuma Soludo nọ wee tinye iwu banyere ọdịnala ka a mara ma ihe ọjọọ ya ebenata n'obodo. N'eziokwu eziokwu, ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. N'eziokwu eziokwu, ndị be anyị, esokwanụ m na ndị kwenye na omenala ya ha ana ana n'obodo, mana asị m n'ezie na ajọ omenala ya anakwanụ, maka na ya ha nọ na mmehie ka amara wee baara anyị ụba. Ọkwa n'ihe ka m ji na-agwa Gọvanọ Charles Soludo na eziokwu eziokwu na onye dibịa ọbụla ma ọ bụ onye amaala ọbụla ọ hụrụ ka o bu oke ite buru ibubo buru udu akọ mmiri ejiri mmadụ wee gwọọ, na ya tụọ ya nga. Na eziokwu eziokwu na ihe dị njọ dị njọ. N'otu aka ahụ ka m ji na-agwa ya wee Executive Governor of Anambra State, n'ezie onye ọbụla ọ hụrụ ka o bu isi mmadụ n'akpa ma ọkwanụ ka o ji ihe ọwụna oyibo kpọrọ parts mmadụ n'aka ya na-abụ n'obodo Anambra, n'ezie si gbuo ya egbuo, maka na obu isi achọ isi ajọ ihe. Nna m gwara m n'ezie na onye isi na-awa aja ya ji ewere nke ya chụọ, na ihe o bu n'elu ubu aka ya ahụghị okpokoro chaa. Igbo ndị be anyị na nna anya, nna m gwara m n'eziokwu eziokwu na ọ na-eme ofu mkpụrụ aka rụta mmanụ ozuo ọha niile. Ọkwa n'ihe ka m ji na-ekwu n'eziokwu eziokwu na o dokwenụ m anya na e nwere ndị ochie dibịa ji eziokwu were eme ọdịnala, were aka nkwụmọtọ na ikpe nkwụmọtọ wee buru ọhụọ. Na eziokwu eziokwu, ndị be anyị, agbagwo mba ọtụtụ n'ezie ma hụ n'anya na ihe ha na-eme mara ha ama na anatarachi awụghị ọgwụ, na ha kwụkwara aka ha ọtọ were eme ọdịnala. Ma ajụ na ajụzi n'ezie wo kamgbe arụ niile a na-eme n'obodo Anambra, gịnị ka ha mere? Gịnị ka ha kwuru? Maka na ahụ ekwughị ọ ya na-egbu okenye n'obodo, ekwuzie anụhụ egbuo nwata ajọ ngana nga n'ezie. N'eziokwu eziokwu, Igbo ndị be anyị, ghụchanụ ntị unu. Soludo nwa mgbaahụ, biko gedo m ntị n'onu. Nna m sị m na ebe a na-agwọ nsị odo anya na anaghị eti ya ose. Ọkwa n'ihe ka m ji na-agwa gị na iwu nke abụọ ahụ gị na ndị omeiwu nke obodo Anambra mere n'obodo gbasara ịchụ àjà, na eziokwu eziokwu na a ya enerukwana ya anya ma kpata ya aka oyibo kpọrọ amendment, maka na aja ahụghị ajọ ihe. Na eziokwu eziokwu, Gọvanọ Soludo, aja dịwakwanụ mgbe gboo. Ochie dibịa ọbụla bi n'obodo kwụwara aka ya ọtọ wa aja ka o ji biri, maka na ọ na-eme a na-achụ aja ikpe a na-ama ndị mmụọ. Ọkwa n'ihe ka m ji na-agwa gị, Gọvanọ Charles Soludo, na eziokwu eziokwu ka edeba ya iwu nke abụọ anya na o megidere ọdịnala. Na eziokwu eziokwu na ya ka m nọ na-ekwu n'ezie na ọ ya aka mma isi dibịa na-eje na mmiri achụ àjà na ọ chụcha àjà ka o dozie ihu mmiri ọ chụrụ àjà ọfụma. Na eziokwu eziokwu na ọhụ ofu onye na-echu mmiri karịa isisi achụ na àjà na mmiri chaa chaa chaa. Na ya ihe dịkwara ka isi ụkọchukwu ya edone mass n'ime ụlọ ụka. N'otu aka ahụ ka m ji na-agwa Gọvanọ Charles Soludo na eziokwu eziokwu na ọ ga-aka mma ịkpara ha ndị dibịa na ndị eze nwaanyị oke ana ebe a ga-achụdebe àjà, maka na ọ dịghị mma ebe ọ bụ na dibịa hụrụ odobe àjà n'obodo gbana gbana fere oke ọ wụrụ ara. Ma Igbo mụrụ nze m ọzọ, ghụchanụ ntị unu. Eziokwu na-akwụ ọtọ nji agwa Gọvanọ Charles Soludo na anụkwanụ m ebe ọ nọ na-ekwu na Anambra State wee Christian state, wee nekọta ya wee okwu nsị na ọ dara ada okwu na ya pụnatawa. N'eziokwu eziokwu na omenala adịgwo gboo tupu oyibo wee weta ụka n'ala Igbo be anyị. Na eziokwu eziokwu, Soludo nwa mgbe ahụ, omenala tọrọ nna mụrụ gụ ma ya ghọzie gị nwa nyaahụ, ma gaa rakọ na ekwensu na Chineke na enweghị ihe na-esere ha chaa. N'eziokwu eziokwu, Igbo mụrụ nze m ọzọ, ghụchanụ ntị unu. Soludo nwa mgbaahụ, ejikwana n'iwe do odo akpụ yọghọ ya ọkụ. N'eziokwu eziokwu, ma gụ mara amara na ihe dị bụ odo na ọdụkwanụ bụ ọgịnị iwu ndị anyị na-emere ndị ọdịnala nọ n'obodo Anambra, ọ ya dịkwanụ maka imekwere ndị ụka nọ n'obodo Anambra, maka na omekome ahụ dị n'ọdịnala dịkwa n'ụka. Ihe ọbụla nwere original nwere adịgboroja dị n'ime ya. N'eziokwu eziokwu, Soludo nwa mgbaahụ, ị sị na ndị dibịa nọ n'obodo Anambra ya eje gbara form register. N'otu aka ahụ, ọ ya dịkwanụ mma ka ndị ụka nọ n'obodo Anambra gbarakwa form register. N'eziokwu eziokwu, ka ihe onye na-eme doo anya n'obodo, ka a mara nke onye na-arụ. Na-agwa gị, Soludo nwa mgbaahụ, na imere ndị ọdịnala iwu ma ọ bụ na imeghe ndị ụka iwu, n'eziokwu eziokwu na ọ dị ka ebe di nwe ụlọ pụtara họrọ ụmụ ụmụ gbuo ichi, họrọ ụmụ ụmụ chi ọzọ, na-ekwuzi nekwe ụmụ ya ndị a hụrụ n'anya, na-ekwu nekwe ndị a kpọrọ asị. Onye makwa na isi ya echi eze echi? Na ya ka m ji na-agwa gị ka ị neruo ya wụ iwu anya i mere n'eziokwu eziokwu, metụ ya aka dịka oyibo si wee kpọọ ya amendment. Na-agwa unu ndị omenala dị na obodo Anambra ya na ndị ụka na ọma akwa asa ahụ n'obodo ya mara onwe ya. Ome mma na-emere onwe ya, ome njọ na-eje emere onwe ya. Ignorant of the law, dịka oyibo si wee kwuo, is never an excuse. Onye jebe nga, ọ na-eje n'isi onwe ya. Ọkwa ọja duru m jebe.